ihe niile bụ nke ekwuru na ọ dịla njikere ugbu a maka agba nke atọ n'ọgbakọ mmemme Synod nke ise ụka Anglican na Dayosis Amichi ga-eme na St. Philip's Anglican Church Eziama Amichi na kansụl ime obodo Nnewi South. Ụlọụka ahụ na-achịkọba ya bụ nke na-achasị barabara ma dịkwazị ọcha ugbu a n'isochi ọrụ ndezigharị itinye akụrụngwa na-akwalite ụtọ ndụ nakwazi nkwadobe ndị ọzọ emegoro na ya bụ ụlọụka. Bishọp Dayosis ahụ bụ Right Reverend Ephraim Ikeakọ, onye nke edusa n'aka ọtụtụ ndị ụkọchukwu n'otu kọmitii na-atụ atụmatụ maka ya bụ mmemme Synod, bụ onye ndị nke mere nnyocha n'ọtụtụ ngalaba dịgasị iche iche nke gụnyere akụkụ ụlọụka ahụ ya nakwazi ebe ndị ụkọchukwu na-akụ ngaji n'eze. Onye nta akụkọ anyị bụ Njideka Okoye ga-akọtọpụrụ gị akụkọ ndị nke fọdụrụnụ. Ya bụ Synod nke nwere isiokwu ya dịka Clearing the Identity Crisis, Who is actually a Christian, bụ nke ga-amalite ma ọnwa Juun a dị na mkpụrụ ụbọchị 8 ma kwụsị na ọnwa a dị na mkpụrụ ụbọchị 11, nke ga-adọta ndị delegate site na archdeaconries na ụlọụka dị iche iche na Amichi Dayosis. N'okwu ya mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ọ gachara letacha ebe dị iche iche na ya bụ ogige aganọme Synod a, ka Bishọp Ikeakọ kenere Chineke na Amichi Dayosis agbaala afọ 15 n'usoro Synod ma kọwaa na Synod bụ nnọọ ngalaba mmebi iwu na Dayosis ụka Anglican, bụ ebe bishọp bụ onye nnekọta ma usoro Synod bụ ihe eji achị ya. Ya bụ onye bishọp Anglican kọwara na isiokwu ya bụ Synod ga-akọwapụta n'ebe o doro anya ihe ọgbata uhie na ihe katakata na-adị na njimmara onye bụ ezi onye nke Kraịst nakwa ezi ụka Kraịst. Ọ kọwara na ezi onye nke Kraịst bụ onye a na-amara site na mkpụrụ ọ na-amị, nke gụnyere mkpụrụ ezi omume, mgbaghara, iwetu onwe n'ala nakwa mmadụ ịnabata Jizọs Kraịst na ọtụtụ ihe ọma ndị ọzọ. Bishọp Ikeakọ bụ onye kọwara na Synod bụkwa oge bishọp ọbụla ji agụkọ otu o si jee ozi na ya bụ afọ nke Synod, kọwapụtara agamniru dị iche iche enwere na ya bụ Dayosis n'ime otu afọ nke Synod a. Ịjụ ajụjụ na ọzịza bụ ihe pụtara ihe n'oge ọgbakọ ahụ. Site na Amichi, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.